Akwụkwọ Mkpughe isi nke 7. Mgbe ahụ, ahụrụ m ndị mmụọ ozi anọ ka ha guzo n'akụkụ anọ nke ụwa. Ha wee jide ifufe anọ nke ụwa, ka ifufe wee ghara ife n'elu ụwa, n'elu oke osimiri maọbụ n'elu osisi ọbụla. Mgbe ahụ, ahụrụ m mmụọ ozi ọzọ ka ọ na-abịa site n'ọwụwa anyanwụ, onye nwere akara nke Chineke na-achị ọchị. O wee tie mkpu n'olu dị elu nye ndị mmụọ ozi anọ ahụ, bụ ndị e nyere ike imerụ ụwa na oke osimiri ahụ, na-asị, unu emerụla ụwa maọbụ oke osimiri maọbụ osisi ruo mgbe anyị kara ndị ohu Chineke anyị akara n'isi ha. Mgbe ahụ, anụrụ m ọnụọgụgụ ndị akara. E mekwara ka 140,000 n'ime ebo niile nke ụmụ Izrel akara. Site n'ebo Juda, 2,000 ka e mekwara ka ha akara. Site n'ebo Ruben, 2,000 ka e mekwara ka ha akara. Site n'ebo Gad, 2,000 ka e mekwara ka ha akara. Site n'ebo Asha, 2,000 ka e mekwara ka ha akara. Site n'ebo Naftali, 2,000 ka e mekwara ka ha akara. N'ebo Manas, 2,000 ka akara. N'ime ụmụ Simeon, 2,000 ka akara. N'ebo Liu, 2,000 ka akara. N'ebo Isaka, 2,000 ka akara. N'ebo Zebụlọn, 2,000 ka akara. N'ebo ndị furu efu, 2,000 ka akara. N'ebo Benjamin, 2,000 ka akara. Mgbe ihe ndị a gasịrị, ahụrụ m nnukwu igwe mmadụ nke onye ọbụla na-apụghị ịgụta ọnụ, site na mba niile na agbụrụ niile, ndị mmadụ na asụsụ niile, ka ha guzo n'ihu oche eze na ụmụ atụrụ, yi uwe mwụda ọcha dị ogologo, jirikwa nkwụ n'aka ha. Ha wee tie mkpu n'olu dị elu sị, nzọpụta si n'aka Chineke anyị, onye nọ ọdụ n'oche eze, na site n'aka nwa atụrụ ahụ. Ndị mmụọ ozi niile guzokwara gburugburu oche eze ahụ, na ndị okenye na anụ ọhịa anọ ahụ. Ha wee daa n'ala n'ihu oche eze ahụ n'ihu ha, fee Chineke ofufe, na-asị, Amen. Otito, amamihe, amara, nsọpụrụ, ike na ike dịrị anyị ruo mgbe ebighị ebi. Amen. Otu n'ime ndị okenye Chineke anyị ruo mgbe ebighị ebi kwuru okwu wee sị, gịnị bụ ndị a yi uwe ọcha? Oleekwa ebe ha si bịa? Asị m ya, Onyenwe anyị, ị maara. O wee zaa m sị, ndị a bụ ndị si n'oke mkpagbu ahụ pụta. Ha sakwara uwe ogologo ha ma mee ka ha dị ọcha n'ọbara nwa atụrụ. Ya mere, ha nọ n'ihu oche eze Chineke, na-elekọta ya ehihie na abalị n'ụlọ nsọ ya. Onye nọ ọdụ n'oche eze ahụ ga-ebikwa n'etiti ha. Agụụ agaghị agụ ha ọzọ, akpịrị agaghị akpọkwa ha nkụ, anyanwụ agaghịkwa enwukwa ha, okpomọkụ agaghịkwa enwukwasị ha. N'ihi na nwa atụrụ ahụ, onye nọ n'etiti oche eze ahụ, ga-eduzi ha ma duru ha gaa n'isi iyi mmiri doro anya. Chineke ga-ehichapụkwa mwute niile n'anya ha.